Oga, where we dey go now, you no dey risk. Every time you dey carry bike like this, I don tell you, I make I go give you your Oga, money. oga, see, aboki, if you no get, if you no wan carry this load, you comot am. No be money you charge me. I size the money, I no size the punishment. I size the money, no be punishment I size. Wetin, you wan buy something? I carry something for head, you wan buy something, man. So if you, because you carry heaven and you carry suffering for head, I no go chop again. Make you wan stop Abacha. Make that money, make I still wait for you now. There is God o. Put am on go. Wa ma nchọ ele ahịa put ele ele ihe na-akpọ ya ụtazị ụzịza. Okay. Ma ọwụ ọka nta. When you like sit down, you sit down. Make I sit down. I will the point I see. Nwekwara mbụba ofe ya bụ aṅara, mkpụrụ aṅara, bee ya ebe tiri m n'ebe m si eteka. I came from far away, distance away. There is God. Oh. Igbo nwere ezigbo nri. Igbo anyị nwere nri kewa abacha Enugwu. Nsọ abacha ya, abacha na-atọ. Okay. Oga, ọga, ihe awụdukunu, ihe awụdukunu ka o ji awụ dawa dawa. Eh? Hapụga m merie merie n'Igbo ụba m n'ahụ. You know say no be kwenye, no be dawa dawa. Make I give me some more, make I taste. Or you come make we dey go, make I go carry another person one. I no be only you your own I go carry for today. How much you pay me? You go carry punishment to give me money. You no happy say I carry if you know wetin you carry, so you go dey thank God say you help me carry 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 better thing for head. All this one wey you dey dey waka around dey carry people suffering, iburu iburu nsogbu, buru ahụhụ, buru ụgalị, buru amaghị ihe, buru amaghị Chukwu agahụje mburu mburu akwa onye nsọ nye gị gị nwa ọ na-ekwu ụka. Nwoke m, close your mouth. If you no know wetin you go talk, begin dey swallow speed. Any akwa indensa, akwa indensa. You know there no no be akwa indem be this. You don carry something give me na punishment. If I tell make I dey for just send they carry wheelbarrow, they suffer. Or you know, make I give me some more, make I self. I go suffer. Eh? Make I get strength. You wan chop? I go self. Ị chọrọ iri? Yawa. You want to chop? I will self. Madam. Want to self. Tigere wọrị abacha. Ị manyegara ya, were ngaji were otu kọpụ ose manyegara ya hụ ori erigbuo onwe. Mekwa ihe m kwuru. Chai. Manyegawa ose, manyegawa, tinyekwu, tinyekwu, ehe, wujuo ya ose. Ọ Chai. ga-awụde ya ọnụ ọsọ ata. Were nnu bajilagịrị ahụ, ehe, ee, were akanwụ tigere ya potash, orie dee ka akanwụ. Ebe o lechara anya na-abara m mba, o buru m ibu na-enweburu onye buru ya mbụ. Siu siu. Siu. Siu siu. Aboki aboki. Wallahi the thing go sweet my now. Then I Igbo say I get told toy go sweet my now. Eji eme gị. I get told toy. Abụsakwala m asụ. Sorry my now. Lele ya lele ya wannan go. Siu siu. Aboki aboki. Siu siu. Ngwa. Chop. Yawa. Make you taste Igbo food. Taste am. Ka ịhụ n'otu ọ dị. God. You like- you like Wetin I ụkwara? dey call this one my now? Ah, abacha. Obaisia. Eh, ọwụda ọbasi. Abacha. Obaisia. Ehe, agbara agba ncha. Oh my God. Esere kwuo ya, agbara agba ncha. Obaisia. Ee, ndị ugwu. Yana this obodo Wensia. Esi ọwụla unu ga-akpọta ihe esi ahụ wagharị ma sị agbara agba ncha. Awere Wensia. Ihe agwọrọ agwọ. Nini agwụla agwọ. Ọwụda anịnị agwọrọ, sị ihe agwọrọ agwọ. Ihe agwụla agwọ. So, Ị gaje ụmụ agwọ. make I sell, make I sell kwa. Yana just sell something like this one ready something na winner. I go sell for later. What you want? Wetin? Ah, Na wetin? Pepper, you dey no pepper. Onye pepper? Ọwụdụ pepper nọ n'ime ọwụ ọwụ ihe agwọrọ agwọ. Sif no pepper, no be ihe agwụla agwụ na so pepper. Ni na tile ne onya my own no be the same when ya. It's up your own, you know. My own ya kwende dio wo. Oh. Oya, take am two spoon now, you go calm down. Take another one. I never go kinda. Take am, put another one now, you go see am. If you don chop am twice, you no go do again. Oya, put. Lele pepper. Rie rigbuo onwe gị. Kuru dala tii n'ọnụ. Wait, make you do am two spoon. Eh? Take this second one now, e no go do you again. Oya. Ka this one. Eh. E come be like say the pepper come increase money now. Come put more spoon for I need to put I need soap in it. I need a soup. I need a soap again. Carry pepper when they finish my life. I need a soap again. Soup, soup. I need a soap. Pepper. You want kill me soup? Carry pepper. You want kill me? You need to work for you. There is God o. Hey! Ka ọ bụ na onye ara akwụ nga aka mgbe m na-aṅụ egwu egwu enwene m carriage. Bịa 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 sụ ụsa sagbuo onwe gị. You wan chop wetin I chop? Titi wee pepper me pepper you gị fepụ ọsọ. Lakwa aka ahịa. Ị bịara nga abụzụ m asa ahụ, madam give you pepper. Enyere m gị paper ya arịgo ote mgbe m enye gị akwụkwọ ka ị ga-amata nga ị nọ. Come collect more paper. Idiot. Ihe ọbụla m riri gị rie. Bupụrụ m ibu gị nọ nga akparị onwe m. Nne m ịgbalịala o. Lekwekwe m osisi m bugo m buru ibu mbụ ya onye ara. Paper awọla paper. You put am paper. Imagine. Ka ịla ga elokwela ọzọ. Bịa bịa rie ihe m riri. Butere m ibu mụ na gị awụọ roommate. Nna ọga gị na ọga. Nrie gị ilu asụ. Ọkwa ilu ole na ya na akwa ịhụ na otu o si atọ. Gafukwe. Tambanza shege. Ọhịa ewu. Ogologo akpịrị arị dị mma. Don't be too too nkọlọ. Longer throat no good. Come carry my load. You turn to my roommate. Turn to my family member. I chop, you chop. Why not you finish am pepper dey pepper you? Akwa ịkwa ahụ ga-ose n'anya. Very soon na for eye I go put you now. My chop quick comot. Eji m ego m ji enye ya. Thank you. Imo nwanne m.